Omenala ndị, ọdịnala ndị, ihe ndị na-eri ka ndị na-asọ. Ị bịa n'obodo, ị sị mba n'ime nke a, n'ime nke a, na ana ama njide gị. Ihe ọ bụla ime megide nsọ ala maọbụ omenala, ana ga-ejide gị. Ya ka anyị na-akpọ nsọ ala n'ala Igbo. Nsọ ala, enwere ihe obodo na-asọ ma ihe ndị na-asọ. Igbo nwere ọtụtụ ihe dị iche iche anyị na-asọ. Imegide wee merụọ ya bụ ihe, enwere ntaramahụhụ dị iche iche nke na-eche gị. A sịkwana na agwarọ gị maọbụ na ị maghị maka ya. Ọ dị ka ịbịa n'obodo, a sị na ada eri anụ dị iche iche. Enwere obodo na-anara eri agwọ, enwere obodo na-anara eri enwe, enwere obodo na-anara eri azụ, enwere obodo mmiri ahụ a na-asọ ya asọ. Mbọsị ọbụla imegide wee rie ya bụ anụ, ị ga-agba mbọ jee gbaa njụ. Ịgbasịa njụ, ị ga-ejekwulu ndị obodo ahụ ka a mara ihe a ga-eme ya tupu ihe ị na-ama atụ ha anya adakwasa gị. A sịkwana na ị bịara abịa. Ndị sụrụ oyibo si ịbịa na Rome, gị mee ka gịnị ka Rome. Abịakwana n'obodo si na ndị a nara eme nke a na ndị a. Enwere obodo nwelu ụbọchị a ji eje nta, nwee ụbọchị a ji eme ọtụtụ ihe dị iche iche. Enwe mmiri anara echu n'obodo dị iche iche, enwe ụbọchị a ga-abụ ịma na mmiri anara echu. O wee bụrụ omenala ndị ka ndị si eme. Ọzọ dị ka ibie bụ ọdịnala ndị Igbo. Enwere ndụ ndị Igbo na-ebi. Ndị Igbo anara egbu mmadụ. Onye ọbụla gburu mmadụ n'ala Igbo ga-akwụ ụgwọ ya. Ọ na-enwe ntaramahụhụ dị iche iche nke ị ga-akwụ ụgwọ ya. Na-emekwa na ị marọ maka ya maọbụ na ị marọ ịnwa ahụ agbuo mmadụ n'ala Igbo, mara na ana ga-achọta gị, ana ga-ejide gị. Anara agbarụ anị ọzọlọ, ana na-agbarụ onwe ọzọrọ. Ọ ya mere Igbo kpesie ekpere, anyị na-abịa tụsa mmanya ma ọ bụ ọjị n'ala, igosi na ala bụ ihe na-amịpụtara anyị ihe anyị na-eri. Anyị na-enwe nsọ anị ka anyị rafu imerụ ala maọbụ mee ihe ga-emegide ala, maka na ala wee iwe, ọ na-agbara onwe ya ọgụ. Anara aza anị n'ala Igbo. Ịza anị, ana na-agbara onwe ya ọgụ. Bụsị ọbụla ifuru ebe mmadụ na-abụ na-aza anị, a sị gị gbapụ akpụ ụkwụ gị maọbụ gị kwuo okwu na anị, makwa na ihe ọbụla na-iwu gị iyi anị, anị ahụ ga-ejide gị. Ya mere onye ọbụla na-eme ihe n'ala Igbo na-adị njikere maọbụ marụ ihe ọ na-eme, maka ihe ọbụla imegide wee megide wee merụọ ala, ala ga-ejide gị. Mana ife mana nrọ, ana ga-ejide gị. Gbakwa mbọ ka ịfụ na imerụrọ ana. Ndị Igbo nwere ihe ha na-asọ. Anyị nwere nsọ ala, enwere ọdịnala, nwere omenala. A sịkwana na ịmarọ maọbụ ịkachie ntị wee jee merụọ nsọ ala na omenala, enwekwara ụgwọ ị ga-akwụ. Gbakwa mbọ ka ị hapụ imerụ nsọ ala na omenala. Ụgwọ ya na-echekwara gị. Anaghịkwa awakpo mmadụ. Onye ọbụla wakporo mmadụ n'ala Igbo nwekwara ala ga-ejide ya. Ọ bụrụ na ị kwughị ya maọbụ ị nweghọ nchegharị n'ime onwe gị, ala ga-ejide gị. Igbo ekweghị na mmadụ na-egbu mmadụ maọbụ gbuo nwanne ya. Anaghịkwa akwụ ụdọ n'ala Igbo, ọkwa arụ. Onye ọbụla gburu onwe ya n'ala Igbo merụ nsọ ala, nke bụ na onye ahụ enwere ihe a na-eme ka enwee ike wee chụpụ ya. A sịkwana na ị marọ maọbụ na enwe ka esi ụfọdụ ndị na-eme ụfọdụ ihe dị iche iche, ha sị na amarọ, ọ ga-abịakwara gị ụwa. Ọ bịaghọ kịta, ọ ga-abịakwa n'oge ọdịnihu. Ọzọ dị ka ibie bụ na enwekwara obodo nwere omenala ọ ga-abụ ọ bụrụ na igburu olu nna gị efi, nna gị nwụrụ anwụ efi, ịma njekwe n'ebe ọbụla a na-eme ihe gbasatara inyi ozu wee kete efi maọbụ lie ya. Obodo nwere ihe a na-asọ. A sịkwana na agwarọ gị. Gekwe ntị, malụ na obodo nwere omenala na ọdịnala. Nke ọbụla, gbaa mbọ kwanyere onwe gị maọbụ kwanyere ihe ahụ a na-asọ ugwu. Daalụkwanụ. Ọ ka bụkwa n'obi Voice of the East, ebe anyị na-ewetalu gị obibi ndụ ndị Igbo. Ọ ka bụkwa Amara Chukwuka. Ka emesịanụ.